wee meso police. Oji wee meso mo. Wee meso mo na Emmanuel nwanne m. Anyị ga-emeso. Ọ ga-wee meso bụ nwanne ka ọ mara obodo mpụtụ. Oke ha na-anụlụlụ mmanwụ obodo kama nwaanyị ga-amanụ. Obodo amaghị eme. Ejiga ịba ya n'ụtụtụ n'ụzọ n'ụzọ. Ewu na-aba n'ụkwa makwa n'ụkwa na-esigbo ewu mbọ. Ewu na-aba n'ụkwa kaja ewu okereke obodo agbala ọsọ n'ọkwa mbụ. Anyị ga-ebu mgbọrọgwụ emeso oge. Anyị ga-ebu n'ose na-abụ mmọnwụ na anyị emega tere obodo Maịtị ijele mmọnwụ ekweghị nka. Ijele mmọnwụ ekweghị nka. Maịtị gwa amara anyị ka anyị na. Ndị otiti na-eti n'ayọ n'ayọ ọgwa na anyị na-eme na mmadụ agbawa betekwa. Une m odeje ego akụ na akpa ma akpa sowe mana imetụkwa m ụmụaka gị na onye mee ka n'onwe gị. Aga m eso ya na wa ọrụ egwu wa. Nwoke na-amaghị Chukwu onye na-emegbu ya oya. Nwaanyị na-amaghị Chukwu onye na-emegbu ya oya. Ojolo ka ị bawa mba ya. Maịtị wee meso police. Oji wee meso mo. Wee meso mo na Emmanuel nwanne m. Anyị ga-emeso. Ọ ga-wee meso bụ nwanne ka ọ mara obodo mpụtụ. Oke ha
Ndo
mesuo polis o ji wee mesuo m omesuo mụ na Emmanuel nwanne m anyị ga-emeso ọ ga-wee meso bụ nwanne ka ọ mara obodo mpụtụ oke ha na nụlụlụ mmanwụ obodo kama nwanyị ga-amanụ obodo amaghị eme ejiga ịba ya n'ụtụtụ n'ụzọ n'ụzọ ewu na-aba n'ụkwa ọmakwa n'ụkwa na-esigbo ewu mgbọ ewu na-aba n'ụkwa aja ewu okekode obodo agba n'ọsọ n'ọkwa mbụ anyị ga-ebu mgbọrọgwụ na-eso oge anyị ga-ebu n'ose na-abụ mmọnwụ na anyị emega tere obodo n'oghere ewololo maịtị iyele mmọnwụ ekweghị nka maịtị gwa amara anyị je ka anyị na ndị otiti na-eti ndị ọyọ n'ayọ ọgwa na anyị na-eme na mmadụ agbawa apịtịkwa une m odeje ego akụ na akpa mapa sowe mana imetụkwa m ụmụaka gị na onye mekala onwe gị egwu m anabụ ukwenu onye onye anabaghị aga m eso ya na wa ọrụ egwu wa nwoke na-amaghị chukwu onye na-emegbu ya oya nwaanyị na-amaghị chukwu onye na-emegbu ya oya yọrọ ka anyị bawa mbọ maịtị wee mesuo polis o ji wee mesuo m omesuo mụ na Emmanuel nwanne m anyị ga-emeso ọ ga-wee meso bụ nwanne ka ọ mara obodo mpụtụ oke ha na nụlụlụ mmanwụ obodo kama nwanyị ga-amanụ obodo amaghị eme ejiga ịba ya n'ụtụtụ n'ụzọ n'ụzọ mbada n'ọgba mbada
na-esibe ewu mbọ ewu na-aba n'ọkwa aja ewu okekode okekode obodo agbala ọsọ n'ọkwa mbụ anyị ga-ebu mgbọrọgwụ eme ezi oge anyị ga-ebu n'ose na-abụ mmọnwụ na anyị emega tere obodo ekweghị nka maịzị gwa amara karịa ka anyị na o ijere ego ọma bụ usoro ijere na ndị otiti na-eti ndị ayọ n'ayọ ọgwa na anyị na-eme na mmadụ agbawa betekwa une m odeje ego akụ na akpara ma akpa sowe nsowe nsowe mana imetụkwa m ụmụaka gị na onye mee ka n'onwe gị egwu m anabụ ukwenu onye onye nabaghị aga m eso ya na wa ọrụ egwu wa nwoke na-amaghị chukwu onye na-emegbu ya oya nwaanyị na-amaghị chukwu onye na-emegbu ya oya ojolo ka anyị bawa mba Mighty wee meso police o ji wee meso mo na Emmanuel nwanne m anyị ga-emeso ọ ga-awa emeso abụ nwanne ka ọ mara obodo mpụtụ oke na-e na nụlụlụ mmanwụ obodo kama nwanne ga-amanụ obodo amaghị eme ejiga ịba ya n'ụtụtụ n'ụzọ n'ụzọ ewu na-aba n'ụkwa ọmakwa n'ụkwa na-esibe ewu mbọ ewu na-aba n'ụkwa aja ewu okekode okekode obodo agbala ọsọ n'ọkwa mbụ anyị ga-ebu mgbọrọgwụ eme ezi oge anyị ga-ebu n'ose na-abụ mmọnwụ na anyị emega tere obodo ijere mmọnwụ ekweghị nka maịzị gwa amara karịa ka anyị na o ijere ego ọma bụ usoro ijere na
nsowe mana imetụkwa m ụmụaka gị na onye mekara onwe gị egwu m anabụ ukwenu onye onye anabaghị aga m eso ya na wa ọrụ egwu wa nwoke na-amaghị chukwu onye na-emegbu ya Mighty wee meso police o ji wee meso mụ na Emmanuel nwanne m anyị ga-emeso ọ ga-wee meso bụ nwanne ka ọ mara obodo mpụtụ oke ha la n'olu mmanwụ obodo kama nwanyị ga-ama mmanwụ obodo amaghị eme eziga ịba ya n'ụtụtụ n'ụzọ ewu na-aba n'ụkwa ọmakwa n'ụkwa na-echube ewu mgbọ ewu na-aba n'ụkwa kaja ewu okekode obodo agba n'ọsọ n'ọkwa mbụ anyị ga-ebu mgbọrọ wee na-eso oge anyị ga-ebu n'ose na-awụ mmọnwụ na anyị emega tere obodo iyere mmọnwụ ekweghị nka maịzị gwa mama anyị ka anyị na ndị otiti na-eti n'ayọ ọgwa na anyị na-eme na mmadụ agbawa besema une m odeje ego atụ na mapa sowe mana imetụkwa m ụmụaka gị na onye mekara onwe gị egwu m anabụ ukwenu onye onye anabaghị aga m eso ya na wa ọrụ egwu wa nwoke na-amaghị chukwu onye na-emegbu ya
Mighty we meso police. Odi we meso mo. We meso mo na manalo nwanne m. Anyị ga-emeso. Oga we meso bụ nwanne m. Ọmara obodo mpoto. Oke ha la nụlụlụ ma obodo kama nwanyị ga-amanụ. Obodo amaghị eme. Ejiga ịba ya n'ụtụtụ n'ụzọ n'ụzọ. Ewu na-aba n'ụkwa ọmakwa n'ụkwa na-esibe ewu mbọ. Ewu na-aba n'ụkwa aja ewu okekode obodo agba n'ọsọ n'ọkwa mbụ. Anyị ga-ebu mgbọrọgwụ na-eso oge. Anyị ga-ebu n'ose na-abụ mmọnwụ na anyị emeka tere obodo n'oghere ewuru Mighty iyele mmọnwụ ekweghị nka Mighty gwa amama anyị je ka anyị na ego ọma bụ usoro ijere na ndị otiti na-eti ndị ayọ n'ayọ ọgwa na anyị na-eme na mmadụ agbawa apịtịkwa. Une m odeje ego akụ na akpa ọmapa sowe mana imetụkwa m ụmụaka gị na onye mekala onwe gị. Egwu m anabụ ukwenu onye onye anabaghị aga m eso ya na wa ọrụ egwu wa nwoke na-amaghị Chukwu onye na-emegbu ya nwaanyị na-amaghị Chukwu onye na-emegbu ya
udene na-ebe akwasị na mmiri na-ezo amabụ ya kele na-elu onye ka ọ ga-ama udene anwa Mighty wee mesuo polisi o ji wee mesuo m mesuo mụ na Emmanuel nwanne m anyị ga-emeso ọ ga-awa emeso bụ nwanne ka ọ mara obodo mpụtụ nwoke ha ga-anụlụnụ mmanwụ obodo kama nwaanyị ga-amanụ obodo amaghị iwe eme ejiga ịba ya n'ụtụtụ n'ụzọ n'ụzọ ewu na-aba n'ụkwa makwa n'ụkwa na-esigbo ewu mbọ ewu na-aba n'ụkwa aja ewu okerekode obodo agbala ọsọ n'ọkwa mbụ anyị ga-ebu mgbọrọgwa emeso oge anyị ga-ebu n'ose na-abụ mmọnwụ na anyị emega tere obodo iyere mmọnwụ ekweghị nka maịzị gwa amara anyị ka anyị na ndị otiti na-eti n'ayọ n'ayọ ọgwa na anyị na-eme na mmadụ agbawa betekwa une m odeje ego akụ na akpara ma apa sowe mana imetụkwa m ụmụaka gị na onye mee ka n'onwe gị egwu m anabụ ukwenu onye onye anabaghị aga m eso ya na wa ọrụ egwu wa nwoke na-amaghị chukwu onye na-emegbu ya oya nwaanyị na-amaghị chukwu onye na-emegbu ya oya ojolo ka anyị bawa mba Mighty wee mesuo polisi o ji wee mesuo mụ na Emmanuel nwanne m anyị ga-emeso ọ ga-awa emeso bụ nwanne ka ọ mara obodo mpụtụ nwoke ha ga-anụlụnụ
mma obodo kama nwanyị ga-amanụ obodo amaghị eme eziga ịba ya n'ụtụtụ n'ụzọ n'ụzọ mbada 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 ọkwa mbada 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 mba nwa mmadụ ọkwa mbada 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 uwere uwere uwe ewu na-aba n'ụkwa ọmakwa n'ụkwa na-esigbo ewu mbọ ewu na-aba n'ụkwa ajiri okeke ode okeke ode obodo agba n'ọsọ n'ọkwa mbọ anyị ga-esu mgbala wee na-eso oge anyị ga-ebulu ose na-abụ mmọnwụ na anyị emega ntere obodo ogere owolomo maịtị ijele mmọnwụ ekweghị nka ijele mmọnwụ ekweghị nka maịtị gwa mama anyị ka anyị na ijele ego ọma m usoro ijele na ndị otiti na-eti nwayọ nwayọ ọgwa na anyị na-eme na mmadụ agbawa petekwa une m odeje ego atụ na akpara ma apa sowe nsowe nsowe mana imetụkwa m ụmụaka gị na onye mekara onwe gị egwu m anabụ ukwenu onye onye anabaghị aga m eso ya na wa ọrụ egwu wa nwoke na-amaghị chukwu onye na-emegbu ya oya nwaanyị na-amaghị chukwu onye na-emegbu ya oya ojolo ka anyị gbawa mmadụ anyị tọrọ ya onye a na-ekwu maịtị onye a na-ekwu maịtị onye a na-ekwu maịtị onye ọma na-ega adị maịtị maịtị onye a na-ekwu maịtị onye ọma na-ega adị maịtị onye a na-ekwu maịtị onye ọma na-ega adị ekwebewe mana mmasị na-abịa onye ama ama n'ụwa udene na-ebe akwasị na mmiri na-ezo amabụ ya kele na-elo onye ka ọ ga-ama udene anwa maịtị wee mesuo polis o ji wee mesuo m na Emmanuel nwanne m anyị ga-emeso ọ ga-wee meso bụ nwanne ka ọ mara obodo mpụtụ oke ha la n'olu mmanwụ obodo kama nwanyị ga-amanụ obodo amaghị eme eziga ịba ya n'ụtụtụ n'ụzọ n'ụzọ mbada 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 ọkwa mbada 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 mba nwa mmadụ ọkwa mbada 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 uwere uwere uwe ewu na-aba n'ụkwa
sowe mana imetụkwa m ụmụaka gị na onye meka n'onwe gị egwu na-anabụ ukwenu onye onye anabaghị aga m eso ya na wa ọrụ egwu wa nwoke na-amaghị Chukwu onye na-emegbu ya Mighty wee meso police o ji wee meso mo na Emmanuel nwanne m anyị ga-emeso ọ ga-awa emeso bụ nwanne ka ọ mara obodo mpụtụ oke ha na nụlụlụ mmanwụ obodo kama nwanyị ga-amanụ obodo amaghị eme ejiga ịba ya n'ụtụtụ n'ụzọ ewu na-aba n'ụkwa ọmakwa n'ụkwa na-esigbo ewu mgbọ ewu na-aba n'ụkwa aja ewu okekode obodo agba n'ọsọ n'ọkwa mbụ anyị ga-ebu mgbọrọgwụ na-eso oge anyị ga-ebu n'ose na-abụ mmọnwụ na anyị emega tere obodo n'oghere ewuru maịtị iyele mmọnwụ ekweghị nka maịtị gwa amama anyị je ka anyị na ndị otiti na-eti n'ayọ ọgwa na anyị na-eme na mmadụ agbawa apịtịkwa unem odeje ego akụ na mapa sowe mana imetụkwa m ụmụaka gị na onye meka n'onwe gị egwu na-anabụ ukwenu onye onye anabaghị aga m eso ya na wa ọrụ egwu wa nwoke na-amaghị Chukwu onye na-emegbu ya nwaanyị na-amaghị Chukwu
ya n'ụtụtụ n'ụzọ n'ụzọ. Ewu na-aba n'ụkwa, ewu na-aba n'ụkwa, ọmakwa n'ụkwa na-etigbu ewu mbọ. Ewu na-aba n'ụkwa, a na-ewu okerekode, okerekode, obodo agbala ọsọ n'ọkwa mbụ. Anyị ga-eju mgbọrọgwụ eme ezi oge, anyị ga-ebulu ose na-abụ mmọnwụ na anyị emega tere obodo n'oghere owolo. Maịtị gị ijele mmọnwụ ekweghị nka, ijele mmọnwụ ekweghị nka, maịtị gwa amara, anyị ka anyị na. Ndị otiti na-eti n'ayọ n'ayọ, ọgwa na anyị na-eme na mmadụ agbawa betekwa. Une m odeje ego akụ na akpa ma akpa sowe nsowe nsowe, mana imetụkwa m ụmụaka gị na onye mee ka n'onwe gị. Egwu m anabu ukwenu, onye na-aba